unu apụkwara ka m bịakwanụ aka na-edela anyị akwụkwọ Aba branch. ya bụ na Igbo ndị ọbara ege ntị, aka m juru eju asị na ife ada akụ ebe o si apụta. Aka m juru eju n'ụbọchị nke tata, mana o nwere ihe nrite dị na nya bụ ajụjụ inu anyị na-atụ, anyị ga-atụ nya bụ inu. Ọ bụrụ na atụ onye bụ inu ije na Igbo ozi makwa na Igbo ebe a na-ede nke a kpọrọ kọment bọs idenye ya ebe ahụ ihe ọ pụtara, maka na n'ihi na anyị ekwuola na onye ọbụla zatara nya bụ ihe ga-enwe ihe nrite. Ọ ga-enwe ihe nrite ego ekwentị nke dị otu puku naira a ga-enye ya onye ọbụla kọwatara nya bụ inu ọfụma ịghọtago. Nke mbụ na mbụ bụ na a sị na dinta ọbụla ji ewu wee nọta nta ịma na onye ori ka ọ bụ. Dinta ji ewu wee nọta nta onye ori ka ọ bụ. Ị ga-akọwapụtara anyị nke na kọment bọs ka anyị were ndị amahụ wee mata ya. Ọ bụrụ na ịkọwata nya bụ ihe ọfụma ị ga-enweta ihe nrite. Nke abụọ wee bụrụ na a sị na ọ na-eme ahịa gawara akwụ na ọ dị ka ahịa niile wụrụ mgbawa. Ahịa gawara akwụ na ọ dị ka ahịa niile wụrụ mgbawa. Ị ga-aza nya bụ ị ga-akọwa ihe inu nke pụta. Ọ bụrụ na ịkọwata ya ọfụma ị ga-erite ego ekwentị dị 1,000 naira. Nke a bụ nkwa anyị na-ekwe gị, anyị ga-emezi ya n'ihi na ọ bụrụ tata ka anyị bidoro. Nke ịtọ wee bụrụ na a sị na ọ na-eme nwaanyị gbara aka nwa ọ dịka nwoke ada afọt ya. Nwaanyị gbara aka nwa ọ dịka nwoke anaghị afọt ya. Ya bụ inu ịta ka anyị ji wee bịa n'ụbọchị nke tata wee na-asị gị anyị nwawu ndị Igbo, a sị na inu ka Igbo ji eri okwu. Ihe a bụ asụsụ anyị, ọ bụrụ Igbo ka anyị sụrụ, ọ bụrụ China ka anyị sụrụ nke anyị ji asụ Spanish. Ihe a sụrụ bụ asụsụ be anyị. Ya bụ na edoro m anya na nwaafọ Igbo ọbụla kwesịrị ịzata nya bụ ihe wee na-asị gị dododo ka idele anyị wee kọwara anyị ihe nya bụ inu pụtara na etu isi wee ghọta ya. Anyị ga-enebanye anya. Ọ bụ na inwe ihe nrite, anyị ga-akpọtụkwara gị wee nye gị ihe nrite gị. Ihe a bụ usoro anyị ji akwado asụsụ Igbo wee na-achọ ka anyị kpọnatakwa asụsụ Igbo nakwa omenala Igbo azụ nke na-achọ ịnana. Wee na-asị gị nwanne anyị nwoke, ana m asị gị echetara n'aka mbụ nwanne gị nwoke Maazị Ijiji a na-esoro mma ọ na-atụ pempem n'iru anya. Wee na-asị gị echefukwara na aka nọ n'ụlọ ọrụ ndị Igbo Class World ebe a na-esi ewetara unu okwu Igbo, omenala Igbo, asụsụ Igbo nakwa ozi si na mba ụwa niile n'asụsụ Igbo. Ya bụ onwe ihe ị chọrọ ịmata maka nke a na uju ya makwa na ịmata gbasara Igbo Class World, ịkpọtụrụ ndị ụlọ ọrụ anyị, maka na asị na ọ na-eme akwụba n'ọghịrịga ka chọwa nọ mpịọmpịọ ọnụ. Mana marakwa na nwaanyị adaghị ahapụ obi akpụala n'ụkwụ, maka na nwaanyị hapụrụ obi kpụala n'ụkwụ ụmụnwoke aka ọnya ngwụrọ alias Lord Chuks. Aka na-edela anyị akwụkwọ Aba branch.